Igbo mma mmanụ, Igbo mma mmanụ, Igbo dienu, Igbo nwanụ, ụmụ unu zukọ unu. Ndị nke m ndewo na ịnọnyere m n'ụbọchị nke taa. N'oge gara aga akọwara ife gbasara alụ n'ala Igbo. Mana tata aga m akọwara unu ife ndị Igbo na-afụ dịka arụ. Mana hụchara m ntị ọfụma gbasakwara m ozi a. Nke mbụ bụ na mba niile na-asụ n'olu n'onu, mana akwụ ụkwara ọ bụrụ ofu, eziokwu ka ọ bụ. Mana ịbịakwara o nwere ife ndị Igbo nechara anya si na ife bụ alụ n'ala Igbo. Nke mbụ bụ mmadụ izu ohi atụrụ. Atụrụ ị na-afụ, mmadụ izu ohi atụrụ n'ala Igbo arụ ka ọ bụ. Onye ọbụla zuru ohi atụrụ enweta ya n'obodo, a na-achụpụ ya n'obodo. Ọnọgodi 7 good years n'ezi. Mgbe ọ nachighara azụ kpụchaa arụ mechaa ife niile, ọ ma nchi echichi n'obodo ohu tupu o yi ebigodokwa ụdị nwa. Nke Igbo adị n'ime ya bụ mmadụ ije gwu ji akọ n'ubi. Ya bụ ọ bụrụ ohi ji, mmadụ ije ohi ji akọnye n'ubi, ji a na-akọnye n'ubi arụ ka ọ bụ n'ala Igbo. Nke ịtọ dị n'ime ya bụ na onye nze maọbụ onye ọzọ anaghị arị nkwụ. Ama na ọ na-edoga anya. Nke dị ka ibe ya bụ na nwaanyị anaghị eji ete arị nkwụ. Nwaanyị anaghị egbu nkwụ dị n'ala. Arụ ka ọ bụ n'ala Igbo. Nwaanyị anaghị ahụ ọjị. Nwaanyị anaghị atụtụkwa ọjị dara n'ala. Ama na o kwere gị ịghọta. Inyezi okirikiri ya anyị mana ndị obodo gị a na-eme n'ọfụ. Nke na-esokwa ya bụ na nwaanyị anaghị awụ ọjị n'obu nke dị mbụ unono. Ama na o kwere gị nghọta. Ọtụtụ obodo dịka obodo m nwa, anyị anaghị eri eke, anyị anaghị eri mbe n'ọtụtụ ihe dị iche iche. Amalụ maka obodo gị. So ama na nkụzi a na nkọwapụta kwere gị nghọta. Achọ nke inye m ọsịsa ihe gbasara arụ n'obodo unu n'akara edemede. Mana biko gbaa mbọ ka ime gịnị ka inyere ife ozi a nyere ụmụnna anyị ka ha mụta nke bụ eziokwu. Ọ bụ site na ụlọ ọrụ Maazi-UC ka ị ga-amata nke bụ eziokwu. Igbo bụ Igbo, gaa na ma YouTube page jee kirie ife niile m mere maka ya bụ ife. Echefukwana ị na-esonyere niile gbasara m ozi na ngalaba nke ụlọ ọrụ Maazi-UC. Aka m bụ onye nke unu, Maazi-UC, ezigbote onye Igbo. Igbo bụ Igbo, ndewonu.